Uche Azikiwe gbasara Ojukwu. Arụrụ m ọrụ pụtara ìhè na Biafra maka ịdị n'otu obodo a iji weghachi udo na iweta ịdị n'otu nke obodo. Nke ahụ bụ ọrụ m rụrụ. A dụrụ m Ojukwu ọdụ m wee sị, lee, ikwupụtala maka nkewapụ n'ọchịchị. Ihe anyị kwesịrị ime bụ ịkpọkọ ndị okenye ọchịchị nke mba ka ha dozie gị na Gowon. Ekwuru m na site na nkwupụta nkewapụ n'ọchịchị, ị mere ka ọtụtụ ndị na-ekweghị na gị akwụrụkwa ebe ha kwụ. Ebe a kpachiri anyị n'oge ahụ, anyị enweghị ike ikwupụta echiche nke anyị ka anyị si ahụ ya n'ihi na o mere iwu nke 5 nke nyere ya ikike zuru oke n'ime onwe ya na ọ bụrụ na ị megidere echiche ya, ọ ga-abụ omume nke imebi iwu nke ntaramahụhụ ya bụ ọnwụ site na mgbagbu. N'agbanyeghị, ọ bụ ihe ohe agha nyere, ya mere nke ahụ bụ ihe kwere nghọta. Ka o sila dị, adọrọ m ya ọdụ, asịrị m, gaa na tebụl ọgbakọ nzukọ ka unu dozie nghọtahie unu. Kwere ka ndị okenye ọchịchị kpokọta unu abụọ na tebụl ọgbakọ nzukọ ka unu dozie okwu a ka agha obodo ghara ịdịkwa ọzọ, ka obodo wee dị n'otu. O kwetara, mana ministri na-ahụ maka mpụga dụrụ Gowon ọdụ ka ọ kwụsie ike n'atụmatụ ihe ga-eme tupu ihe eme. Nke ahụ bụ na tupu ya na ndị na-achọ nkewapụ n'ọchịchị enwe ike ịkparịta ụka, na ha ga-anabatarịrị usoro ụfọdụ, nabata nhazi steeti 12 na ihe niile. Ya mere, o doro anya na gọọmenti etiti chọrọ ka Biafra kee aka ha n'ụkwụ ha bịa na ya bụ tebụl ọgbakọ, mana ha agaghị abụ ndị nwere onwe ha. Nke ahụ bụ mmejọ mmekọrịta n'akụkụ nke gọọmenti etiti. Ya mere, mgbe ha mere nke ahụ, Lieutenant Colonel Ojukwu gwara m, kedu ka m ga-esi gaa na tebụl ọgbakọ a dabere n'ọnọdụ ndị a. N'agbanyeghị nke ahụ, adọrọ m Ojukwu ka ọ gaa na OAU rịọ ha ka ha jiri ezigbo ohere ụlọ ọrụ ha dozie esemokwu ahụ nakwa ka anyị gbanarị ntụfu ndụ mmadụ. O ji ezi okwukwe nara ndụmọdụ m. Mgbe ahụ, ọ sịrị, ugbu a, ị nwere ụfọdụ ndị isi obodo n'Afrịka bụ ndị enyi gị. Ọ ga-ekwenwu gị ịrịọ ha ka ha jiri ezigbo ohere ụlọ ọrụ ha mee ka agha obodo Naijiria bụrụ ihe dị n'atụmatụ maka nzukọ OAU na Kinshasa? Ekwuru m na m ga-eji obi ụtọ gaa. Ya mere, o zigara m Monrovia dịka onye ozi udo. Agara m ebe ahụ ma zute enyi m, President Tubman. Tubman kwupụtara njikere ya iji ezigbo ohere ụlọ ọrụ ya. Ọ gwara m na ya ga-ahụ enyi anyị ọzọ, Haile Selassie nwụrụ anwụ, Emperor nke Ethiopia, na ha abụọ ga-ahụ na edebere okwu agha obodo ahụ dịka ihe mbụ n'atụmatụ nke ọgbakọ OAU na Kinshasa. Alọghachiri m wee kọrọ Ojukwu. Obi tọrọ ya ụtọ nke ukwuu. Mgbe ahụ, oge nzukọ OAU meghere, Chief Awolowo dịka osote onyeisi oche nke Federal Executive Council na kọmishọna na-ahụ maka ego duru ndị nnọchiteanya Naịjirịa siri ike bịa na Kinshasa ma wepụta ebumnobi gbasiri ụkwụ ike na agaghị etinye agha obodo Naịjirịa n'atụmatụ tebụl ọgbakọ ahụ n'ihi na dịka akwụkwọ chata OAU siri kwuo, nke a bụ ihe gbasara ime obodo. Egbochiri obodo ndị otu ha itinye aka n'ihe gbasara atụmatụ ime obodo nke ziri ezi dịka iwu mba ụwa siri dị. Ma anyị chọrọ idozi ya n'usoro nzọụkwụ Afrịka iji mkpezi na ime udo kpọkọta ụmụnna abụọ na-alụ ọgụ. Ndị OAU nabatara ntinye nke Chief Awolowo, ya mere etinyeghị ya n'usoro. N'agbanyeghị, akụkọ ihe mere eme ga-egosi ugbu a na n'etiti Chief Awolowo na mụ onwe m, onye mere ka agha ahụ kpalikwuo n'ezie. M na-agbalị ime ka OAU dozie esemokwu ahụ ka ha nwee ike ịga na tebụl ọgbakọ, ma ọ na-eche banyere usoro iwu
na ọ ga-akpalite nnyonye anya n'ihe gbasara mmekọrịta nke obodo ndị so na otu. Maka ọ dị ugbu a, unu nwere ụmụnne abụọ na-egbu onwe ha. Ojukwu gwara m, emeela m ike m. Ị hụrụ na Naịjirịa na-adabere n'iwu, anyị na-adaberekwanụ na mmetụta mmadụ. Gịnị ga-esote? Asịrị m, ọ bụghị ịnwa ndị isi obodo ndị ọzọ wee hụ ihe ha ga-eme iji weta udo. O wee sị na ya hapụrụ m atụmatụ ahụ. Atụrụ m aro ka m gakwuru ụfọdụ ndị isi obodo ka ha hụ ihe a ga-eme, mana ndị ndụmọdụ ya nke Dọkịta Nwakamma Okoro duziri tụrụ aro nkwado mmata na ọ bụrụ na anyị nwere ike nweta steeti ndị ọzọ ịkwado mmata Biafra, ikekwe enwere ike ịmanye aka Naịjirịa ịga na tebụl ọgbakọ. Ya mere, echere m na nke ahụ bụ ezi echiche, ma etinyere m ọrụ m n'aka ha ka m wee zute ndị enyi m. Anyị bụ n'obi Onyeisiala Senghor nke Senegal, Onyeisiala Houphouët-Boigny nke Ivory Coast, Onyeisiala Julius Nyerere nke Tanzania, Onyeisiala Milton Obote nke Uganda, Onyeisiala Kenneth Kaunda nke Zambia nakwa Francois Bongo. Ọ bụzi ọma, ugbu a ọ ghọọla onye Alakụba. Ọ bụ onye otu Kraịst mgbe ahụ. Nchịkọta ya abụrụ na mụ na ndị isi ọchịchị Afrịka kwekọrịtara na ọ bụrụ na Gowon nọgidesiri ike n'atụmatụ ihe ga-eme tupu ihe eme, mgbe ahụ na ha ga-nkwado iji manye Gowon ịga na tebụl ọgbakọ wee weta udo. Nke ahụ bụ otu. Nke abụọ, Gowon ebuolarị amụma na agha ahụ ga-akwụsị na Maachị abalị 31, na n'ihi na nke a metụtara ndị isi ọchịchị obodo Afrịka, ogbugbu na arụrụ ala ndị a anaghị egosi Afrịka na ngosi dị mma, na n'ihi nke a, ihe ekwesịrị ime bụ ịkwụsị ya ngwa ngwa o kwere omume. Ya mere, ọ bụrụ na agha ahụ akwụsịghị na Maachị abalị 31, mgbe ahụ mgbasa ozi Biafra na ọ bụ omume ogbugbu mmadụ ga-abụ ihe ziri ezi. Ha achọghịkwa ịnakwere nke ahụ. Agara m n'ọrụ a wee nwee ihe ịga nke ọma n'ime ya dịka ndị isi ala ndị a kwenyere inye nkwado ịmata naanị iji manye aka Naịjirịa n'ụzọ mmekọrịta okwu nke gọọmenti na tebụl ọgbakọ. Onyeisiala Senghor kwuru na ya enweghị ike n'ihi na ọtụtụ ndị na-akwado ya bụ ndị Alakụba, na n'ụzọ ziri ezi ma ọ bụ na-ezighị ezi, ha chere na ọ bụ agha okpukpe. O wee sị, ọ bụrụ na onye nkwado mmata, mgbe ahụ ọchịchị ya ga-ada, mana ọ kwadoro echiche ịmanye aka Naịjirịa na tebụl ọgbakọ. Houphouët-Boigny dị njikere ma ọ bụrụ haala na ndị ya kwadoro ya. Otu ihe ahụ ka ọ bụ maka ndị ọzọ, ma ewezuga Milton Obote, onye gwara anyị na Prince Mutesa na ndị Baganda chọrọ nkewapụ n'ọchịchị, na o nweghị ike ịkwado nkewapụ n'ọchịchị mgbe steeti nke ya nwere nsogbu ndị yiri ya. Ụfọdụzie anọ n'ime ha, ya bụ Onyeisiala Nyerere, Houphouët-Boigny, Kaunda na Bongo, ha kwekọrịtara na nghọta na ọ bụrụ na agha ahụ akwụsịghị na Maachị abalị 31 nke afọ 1968, na a ga-ewepụ atụmatụ ihe ga-eme tupu ihe eme iji mee ka ọ dịrị ma Ojukwu na Gowon mfe ịga na tebụl ọgbakọ. Ya mere, ha nyere nkwado mmata nke rụrụ ọrụ dị ire, n'ihi na ozugbo nke a gasịrị, Dọkịta Okoy Arekpo bụ onye a ga-eche na ọ bụ ya kpatara mmejọ usoro mmekọrịta gọọmenti a. Ọ bụ kọmishọna na-ahụ maka mpụga, ezigbo mmadụ n'agbanyeghị, ma o nwechaghị ezi ngosi n'ọrụ mmekọrịta gọọmenti n'uche nke m, kwusara mba ndị ọzọ na Naịjirịa agaghịzi esigide ọnwụ na atụmatụ ihe ga-eme tupu ihe eme, nakwa ọ dị njikere maka tebụl ọgbakọ
mana agha ahụ akwụsịghị na Maachị abalị 31. Ya mere, ha hapụrụ ngosi echiche. Ị na-ahụ na Naịjirịa chọrọ ikpochapụ ndị Igbo. Ị chọpụtara na ndị Soviet nyere Naịjirịa ngwa agha nke Naịjirịa jiri ngwa agha ndị ahụ bibie ndị kewapụrụ onwe ha n'ọchịchị? N'ebe a, abatara m ọzọ wee dụọ Ojukwu ọdụ. Asịrị m, lee, ebe ọ bụ na Gowon ewepụla atụmatụ ihe ga-eme tupu ihe eme, gaa na tebụl ọgbakọ ma rụrịta ụka n'ihe ndị ahụ ka ha wee dozie ụzọ maka ọgbakọ udo. Ekwekọrịtara na a ga-agbakọ na Niamey. Adụrụ m Ojukwu ọdụ ka ọ gaa. Ọzọkwa, a dụhiere Gowon ọdụ ka ọ ghara ịbịa.